Jenesis isiokwu nke 43. Oke ụnwụ ahụ wee sie ike n'ala ahụ. O rue mgbe ha risiri ọka nke ha siri na Ijipt bute, na nna ha sịrị ha, "Jeghachinụ zụtara anyị nwantị ihe oriri." Juda wee gwa ya okwu sị, "Nwoke ahụ gbasiri anyị ama ike sị, unu agaghị ahụ iru m ma ọ bụrụ na nwanne unu esoghị unu bịa. Ọ bụrụ na ị na-eziga nwanne anyị ka anyị na ya wee yikọọ jee, anyị ga-arịda zụtakwara gị ihe oriri. Ma ọ bụrụ na ị gaghị eziga ya, anyị agaghị arịda, n'ihi na nwoke ahụ sịrị anyị, unu agaghị ahụ iru m ma ọ bụrụ na unu na nwanne unu ayịkọghị bịa." Izrel wee sị, "N'ihi gịnị ka unu mejọrọ m n'igosi nwoke ahụ na unu nwere nwanne ọzọ?" Ha sị, "Nwoke ahụ jụsiri ajụjụ ike banyere anyị, banyekwara ụmụnna anyị sị, nna unu ọ nọ ndụ ugbu a? Ọ dị nwanne ọzọ unu nwere? Anyị wee gosi ya dịka okwu ndị a si dị. Anyị ga-amara n'ezie na ọ ga-asị, meenụ ka nwanne unu rịdata." Juda wee sị Izrel nna ya, "Ziga nwaokoro ahụ ka mụ na ya wee yikọọ jee. Anyị ga-ebilikwa jee ka anyị wee dị ndụ ghara ịnwụ, ma anyị ma gị ma ụmụntakịrị anyị. Mụ onwe m ga-anọrọ ya mbe. N'aka m ka ị ga-ajụta ya. Ọ bụrụ na emeghị m ka ọ bịakwute gị, ọ bụrụkwa na akpọtaghị m ya n'iru gị, emehiewokwa m megide gị ụbọchị ndụ m niile. N'ihi na a sị na anyị anọghị ọdụ, n'ezie anyị ga-alataworị ugbo abụọ ndị a." Izrel bụ nna ha wee sị ha, "Ọ bụrụ na ọ dị otu a ugbu a, meenụ nke a, werenụ ụfọdụ n'ime ihe makarịsịrị mma nke ala nke a n'ihe unu, wedakwara nwoke ahụ onyinye ịnata iru ọma, nwantị balm na nwantị mmanụ aṅụ na ụda dị iche iche na mee na akụ na almond. Werekwanụ ego okpukpu abụọ n'aka unu, egokwa nke enyeghachiri n'ọnụ akpa unu, weghachinụ ya n'aka unu. Eleghị anya ohihi anya ka ọ bụ. Kurukwanụ nwanne unu bilie jeghachikwuru nwoke ahụ. Chineke nke pụrụ ime ihe niile, ya nyekwa unu obi ebere n'iru nwoke ahụ, ka o wee zitere unu nwanne unu nke ọzọ na Benjamin. Ma mụ onwe m, ọ bụrụ na agbabara m aka ụmụ, agbabawo m aka ụmụ." Ndị ikom ahụ wee were onyinye ịnata iru ọma ahụ. Ọ bụkwa okpukpu ego abụọ ka ha were n'aka ha. Na Benjamin, ha bilie, rịda na Ijipt, guzo n'iru Josef. Josef wee hụ Benjamin n'etiti ha. Ọ sị onye bụ onyeisi ụlọ ya, "Mee ka ndị ikom ahụ bata n'ụlọ, gị gbukwaa anụ, dozie ihe, n'ihi na mụ ka ndị ikom ahụ ga-eso rie ihe n'etiti ehihie." Nwoke ahụ wee mee dịka Josef sịrị ya. Nwoke ahụ wee mee ka ndị ikom ahụ bata n'ụlọ Josef. Ndị ikom ahụ wee tụọ egwu, n'ihi na emere ka ha bata n'ụlọ Josef. Ha sị, "Ọ bụ n'ihi ego ahụ nke enyeghachiri n'akpa anyị na mmalite ka a na-eme ka anyị onwe anyị bata, ka o wee chọọ anyị okwu, dakwasị anyị, were anyị ịbụ ndị oru, werekwa ịnyịnya ibu anyị." Ha wee bịakwute nwoke ahụ nso, nke bụ onyeisi ụlọ Josef. Ha gwa ya okwu n'ọnụ ụzọ ụlọ ahụ sị, "Biko onye nwe m, anyị rịdatara n'ezie na mmalite ịzụrụ ihe oriri. O rue mgbe anyị bịara n'ebe ịnọ ọnọdụ abalị, na anyị meghere akpa anyị,
ma lee, ego onye ọbụla dị n'ọnụ akpa ya, bụ ego anyị n'otutu ya zuru oke. Anyị eweghachiwo ya n'aka anyị. Ọ dịkwa ego ọzọ anyị wedataworo n'aka anyị ịzụrụ ihe oriri. Anyị amaghị onye tinyere ego anyị n'akpa anyị. Ọ sị, udo dịrị unu, unu atụla egwu. Chineke unu na Chineke nke nna unu enyewo unu akụ zoro ezo n'akpa unu. Ego unu ruru m aka. O mee ka Simiọn pụkwute ha. Nwoke ahụ wee mee ka ndị ikom ahụ bata n'ụlọ Josef, onye ha mmiri, ha wee saa ụkwụ ha, onyekwa ịnyịnya ibu niile ha nri anụ ụlọ. Ha wee dozie onyinye ịnata iru ọma ahụ ruo ọbịbịa Josef n'etiti ehihie, n'ihi na ha nụrụ na ọ bụ n'ebe ahụ ka ha ga-eri nri. Josef wee bata n'ụlọ ya. Ha wee webatara ya onyinye ịnata iru ọma ahụ nke dị n'aka ha n'ime ụlọ, kpọọ isiala nye ya. Ọ jụọ ha ajụjụ banyere udo ha, sị, ọ nọ n'udo, bụ nna unu? Agadi ahụ onye unu kwuru okwu banyere ya, ọ nọkwa ndụ? Ha sị, oru gị bụ nna anyị nọ n'udo, ọ nọkwa ndụ. Ha wee rube isi kpọọ isiala. O welie anya ya abụọ hụ Benjamin nwanne ya, bụ nwa nke nne ya. Ọ sị, ọ bụ nke a bụ nwanne unu nke nta, onye unu gwara m okwu banyere ya? O wee sị, ka Chineke mere gị amara, nwa m. Josef wee mee ngwa, n'ihi na obi ebere ya niile dị ọkụ n'arụ nwanne ya. Ọ chọọ ebe ọ ga-akwa akwa. O wee baa n'ime ụlọ ya kwa akwa n'ebe ahụ. Ọ saa iru ya, pụta, jisie onwe ya ike, sị, dọkwasịnụ nri. Ha wee dọkwasịrị ya nke ya iche, dọkwasịkwara ha nke ha iche, dọkwasịkwara ndị Ijipt nke ha iche, bụ ndị ya na ha na-erikọ ihe. N'ihi na ndị Ijipt apụghị isoro ndị Hibru rie nri, n'ihi na ihe arụ ka nke ahụ bụrụ ndị Ijipt. Ha wee nọdụ n'iru ya, ọkpara dịka ọnọdụ ọkpara ya si dị, nke ntakwa dịka ọnọdụ nke nta ya si dị. Ibubo wee nwụrịta ndị ikom ahụ n'arụ n'etiti ibe ha. E wee si n'iru ya butere ha onyinye nri. Ma onyinye nri Benjamin karịrị onyinye nri ha niile ugbo 5. Ha wee soo ya ṅụọ ihe ọṅụṅụ, wee ṅụjue afọ.